Somalia, Uganda.
Nigeria maka na onye dịdị ihe koji ọgwụ abụrụ dị ọnụ chacha obodo dị iche iche na Nigeria na nsogbu dị n'ime ejiri m obodo dị n'iche n'iche n'ime Afrịka banyị mbasaza Europe ọbụla obodo udo na-achị obodo iwu na-achị obodo eziokwu na-achị onye nwere ego ga-anwụlili ahụ ma emesie onye ga-anwụ ogbenye ga-anwụlili ahụ ma emesie akụ niile onye na-agbakwa agbakwu a ga-ebu wee na mmụọ ka onye nwere ego chachụ ka onye na-enwere ego chachụ bụ ililo kala onye n'ụwa dịka ọbụlụsia ya nke onye ga-eme wee bụrụ ọgaranya ọbụla ije nwa ọgazi nke onye na-eme wee bụrụ ọgaranya ọbụla ije nwa ọgazi Chukwu ji egwu wee dupụ nọ n'egwu na abịazi na arụ ọnatarisha na bụrụ elu n'ọmụ na chukwu ịba ahụ
mgbe m na-ebido ọgwụgwọ ụfọdụ si na mụ ga-ana n'iyi Emeka mara ka mụ nọchi mụ iwe kpawa akpa ịmakwa na nkịta adịghị mkpụrụ ya gbochi gbajulu nta gabazia anyị jere Torino dị n'ime Itali ka anyị lukene Torino onye ọbụla nọ n'elu ụwa anya lọta n'elu ụwa na-eruele onye gazelu nwee mbanụ onye kwudoro na-akpa Torino dị n'ime Itali
gazelle ya wemba. Eni ebere chukwu ọbụla nwa mama o ba agwọ bụ na n'otu si eje eze digbo n'obi chukwu ọbụla nwaka ibie na torino oyimo na-egadio kedu maka gret ogochukwu ka obi anụọ ọgwa chukwu ka si eje nwa mụrụ n'obi obu ụzọ nke obi anụọ igwe ndị anyị ọma na torino aka n'izu anyị ọcha president anya building materials Asaba chairman Adaku Petrolu onye ma Francis onye kachi anya kọrọ bishop Enugu ukwu kasị anya ọgaragide ndị Igbo n'ime torino eze ulugbe President Elite Club International Torino Euro Atlantic Financial Service Limited Commonwealth Business International Torino Euro Freight Clearing and Foreign Agency Limited Ibata Torino Torino Sheikh Mala Yeme Director African Shopping Center Italy Onye ma Bishop Oyeno Bigare Kedu maka shi AI mpa Oji mi doji mpa o Waro n'ime Torino Osi ni imani ishukwu mba onye ọma abaga na-ebo tete onye ime idoji mba n'isu anyị ọcha director Exotic Stores n'ime Torino Eurota Investment n'ime Torino D&D Eurota Club na Torino Chief Engineer Godwin Obi Igbo nwa mmadụ ekwe agabo Ugochukwu tụbelu n'ọmụ ụdị ọka ya mmiri na-ezela ọra n'izu anyị ọcha kịrịmaka zọghị mụ Gabriel onye bụ Gabi O Ayuze Torino onye ọgazere ya wema
Nigeria Limited oyimuche na wonye yaka anara kenyi onira kenyi